Igbo ndị ọma, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa, Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. ọ dị mma papa. N'otu obere obodo jupụtara n'Okpete ka otu nwata nwa agbọghọ aha ya bụ Isioma bi n'ime ya. Isioma nwere olu na-atọ ụtọ ka mmanụ aṅụ. Oge ọbụla ọ gụrụ egwu, obodo ahụ niile na-aṅụrị ọṅụ n'ihi ụtọ olu ya. Ọchị Isioma bụkwa nke na-ada akpịrị, ma ezinụlọ ya na-agabiga ọnọdụ dị ike. Nne ya kpuru ìsì ebe nna ya apụghị iguzoro nke ọma n'ihi na ọkpụkpụ azụ ya gbubiri egbubi. Otu ụbọchị, Isioma gara n'oké ọhịa dị n'obodo ahụ iji chọta nkụ ha ga-eji sie nri. Dịka ọ na-aga n'ime oké ọhịa ahụ, ọ nọrọ na-agụ egwu, ma n'oge na-adịghị anya, Isioma furu n'ime oké ọhịa ahụ. Oké ọhịa ahụ bịara agba ọchịchịrị ma bụrụ nke na-atụ egwu. Dịka Isioma dere jụụ ma jupụta n'ụjọ, ọ malitere na-achọ ụzọ ịgbapụ pụọ n'oké ọhịa ahụ n'ihi na chi amalitela ijigide ya n'ụzọ dị ukwuu. Dịka Isioma na-achọ ụzọ mgbapụ, o lepụrụ anya ma hụ ọkụ nke na-enwupụta site n'otu obere ụlọ. Oge ọ bịarutere nso ụlọ ahụ, otu agadi nwaanyị mmụọ pụtara n'ọnụ ụzọ ụlọ ahụ. O kwere Isioma nkwa inye ya ebe ọ ga-edina hie ụra, naanị ma ọ ga-enye ya olu ọma ya.